So I got my handy over to the police. A law will take its course. Only a lot of people only. Yeah, that's soon to ego. And if they can talk at 1,000 followers, KB do wear my picture. He wear my picture. He wear my because everybody na chum. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu onye n'ime ọtụtụ ndị mmadụ bụ ndị ji aha Okwuluora ndị Igbo wee egwu ndị mmadụ ojoro. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke ji bịa taa. Aka ndị ọrụ nchekwa akparala otu nwa ikorobịa bụ onye ji foto na aha Okwuluora ndị Igbo wee na-anapụ ọtụtụ ndị mmadụ ego bụ ndị ji obi ọcha ha wee na-atụ ego ha chọrọ ka e wee nyere ndị nọ n'ọrịa aka. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ya bụ nwanne anyị nwoke bụ Okwuluora zipụtara n'ọba ozi efere mba ụwa ya dịka ha nọ n'ogige ndị uwe ojii nke ama dịka New Haven Police Station nke dị na steeti Enugu, ebe ọ nọ na-agba ya bụ nwa amadi ajụjụ ọnụ ka o si wee na-egwu ndị mmadụ ya bụ ojoro. Dị ka ha siri wee kọwaa, ya bụ nwa amadi ji aha na foto Okwuluora wee mepee ọba ozi iru akwụkwọ bụ Facebook page nke nwerela ndị nsonso 31,000 bụ 31,000 n'olu bekee, bụ ebe ọ na-etinye foto nke Okwuluora na ndị ọrịa dị iche iche serela. Ya bụ foto ka ọ na-abụ otinye ode ọtụtụ ihe nke na-emetụ ndị mmadụ n'obi ma were akara ọba ego ụlọakụ nke ya wee tinye n'elu ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. Ndị Igbo, ebe ọ bụla nsonere, very good morning to you. Asị m ka nkene ndị uwe ojii na ha emegokwe ka ha si eme. Ịma na ha chi ịlụ ọrụ na ha na-aga out of their way wee lụọ ya. Onye a bụ onye a na-ezu anyị ori. Onye a bụ the criminal anyị na-achọ for more than 1 year. Onye a nwere Okwuluora 31,000 followers. Onye a na-scam unu na ebe a. This boy ka achọrọ m ka unu share video ka ụwa niile fi ị ga-ekwu onye ebe ị bụ. Onye a ka ọ na-eme post onye arụ adịrọ. Yeah. Jide m phone. So, onye a na-eyuzu aka nọmba ahụ. Somto gịnị ka iji anadị ego? Franklin Somto, biko share anụ video a. Agbakwutere m ọga mbụ DPO Independence Layout Police Station ya na ndị bịa. New Haven, sorry, isi ejugo m. Anọ m New Haven Police Station nke DPO ka m bịa nwanne ụnyaahụ sị ya biko na m atagbugo onwe m n'afọ na ụmụ nwaanyị ajadu ma ndị nọ na village na-atụ ego ka e wee nyere onye arụ adịrị aka na ọ na-aka ntụ mmadụ ka ọ na-aba. Onye a bụ Somto, ọkwa gị nwe Okwuluora 31K followers. DPO Chijioke ọga m barrister ka ọ bụ ya nwa in charge of New Haven Police Station. Ọ ya nwa lụrụ ọrụ efo ya na ndị ọrụ ya bịa jidere m this brother. Ka isi create ya iwere iru m create ya Facebook 31,000 followers ka isi mi ya ị na-post oyi were ya postuo ka ihe ka ego ifu nwaanyị na-anwụ anwụ gee m ntị postuo aka nọmba onye na-anwụ anwụ ị ka obi je were picture mụ na onye a na-anwụ anwụ were akaụntụ nọmba gị tinye bụkwa mmadụ ka ihe ka aga obi ka ihe iji eme ya ka ihe iji eme ife a na-akwụnye ego na akaụntụ gị ndị igwu wayo na atọmentị gị ka ihe na-atọmentị gị mere iji pụta mana ka ihe ijikọ obi mụkwa ebe na-arụ adịrọ mmadụ ị mana many people iposturu picture ha atụ ego na akaụntụ gị anwụgo akwa ị na-efolo mfụ mmadụ na-enwugo ị mana enwe ndị anyị na-ere ezichara ego ha nwụọ mpostucha aka nọmba onye arụ adịrọ i were picture mụ na onye arụ adịrọ tinye na fake akaụntụ were akaụntụ gị tinye many of them anwụgo ndị ha na-achụ gị four people post with your account number. Other ones is your normal your post. Ị ga-etinye my post ni mechie ọnụ post ni na-etinye Franklin Somto Access Bank. At least 4 to 5 people. That is it. Onye ebe ka ị bụ? Ị tọkwara ekwe mana ị tọrọ atọ na.
ị ga-akwụ ụgwọ niile kwa ifo anyị ga-agwọ gị ego n'izugo and ọ bụrụ sa Access Bank ka enwe ịba na na-efolo gị eji m iwe ndị ụmụ nwaanyị ajadu ka ọkwa ifo ndị niile ji fake akaụntụ Okwuluora ezu ori ị ga-akwụ dị hụrụ ụgwọ biko anyị na-ekene DPO New Haven bụ Barrister Ogbodo ọ ya nwalụrụ ọrụ a ama m na ịma na ife a ga-eme n'ụtụ a isi na ịnọkọta ndị gị na ha na-ezukọ orisi ga-abịa na ị ga-akwụ ụgwọ ị ga-akwụ heavily enwere ụdị akwa pipụl ebebe na WhatsApp m ndị bọs m na-asị m na enyi ime ha na ha kwụrụ ụgwọ na fake account and ị ga-eje kọt mma agwa onye ọbụla eweta evidence niile ndị Igbo na-enu achọrọ m ka unu shia vidio ọ sị na ọnụkata ọdala na ọ fụrụ ihe mme na UNN mechaa ya ọdala nwụzi ụla ndị nwụrụ anwụ ndị anyị tụgoro ego nwụrụ anwụ na ya tọmentị gị ifrọ ka ị dị na ekpubere afọ imebere shevin for a long time iko obi were personal akaụntụ gị n'Enugu na-egwu wayo n'Enugu so polisi ga-ama ihe a ga-eji gị mee ọ bụrụ na ị mara mmadụ aka akpa is understandable nke a bụ na arụ adịrọ mmadụ onye a niri 30 million iji wee mee kidney transplant iko obi ọ nwe one girl define na Lagos ịgo ọ bụ na i were picture mụ na that girl n'ụlọ ọgwụ post were aka nọmba gị tinye how do you sleep at night onye ebe ka ị bụ na Anambra onye a ọcha biko Chukwu gọzie DPO New Haven Police Station na ndị ọrụ ya ka ha si je ozi ya ekene dere ha for apprehending this hardened criminal so I got mma hand you over to the police. Law will take its course. Only ezugo a lot of people ori. Yeah, that's unu to ego. Ụmụnwaanyị aja. And if the account talk 1,000 followers, KB do wear my picture. He wear my picture. He wear my because everybody na chom. Onye emegi ya for more than 1 year. Amara m ego no nwete. Oh mụnwa in fact ego ne ki nwete go so far. 163,000. 63,000 is a lie. It's a lie. Post something there. Or people know that most of the people know Can you say me? Because I say post to be, can say post. Can you post? Call your phone. Anything you post and get repost. Repost to a messy again. Obuno nke etie, obuno nke ana etie, ntie my account number. You whoop account number mo. You know me not today na arụ adọrọ m na nidire ego na me nwere game ntị na kwa enwere m ya na phone. Onwe nke idere na Okwuluora dị busy. Na ọ dị occupied si tuwe ego ka ewe. Ịchaka ngosi gị ya now. Che ka ngụ ọlụ gị now. Onwe nke mma gụrụ gị now. Che ka ngụ ọlụ gị ọsị m I've never. Ọrụ gị nwa bụ Franklin. Aka m na-egosi police this morning. Let me go and show you. Now, we are in Imo State to see our people here, to help those we can help. So if you help us with anything, we will host our people. Just support me with anything. Franklin, son to Ehidomo. Kwa gama delia? Evidence kan jifa. Kam tikande mmadụ. So na nko dere ebe a. Ọ mịa ọnụ na-ekwu na aga agụ na account number ebe a. O je ezuori ya. Ka ngosikwe gị ọzọ. Ka ifu na iko gị juru eju maka ihe eje court. Okwuluora is still occupied with other humanitarian endeavors. So I want to take it upon myself to stop this crook. Our brother is dying in the hospital due to no money for dialysis. Please, we are appealing to general public to help us with 1K, 2K, 5K. Itinya account number. Iwere photo nye this boy mere operation in India tinye. Imecha dem ma si gbanye gi fuel na moto nwa agota ahia binyelu. Ma ọ dị ebe a. So it's enough. I will hand you over to the police. Oh, you're hiding criminal. So I want to on Facebook where you room no zunde madori. A man a day of reckoning. Now, I'm going to defamation of character. I'm not wanting up on yori. I'm not wanting to see him and no more than me. I post on that day, that 25th. I post now, bro. This page is not bro. And you work at it. Can you name me? What you name also? On a mem post to ye, I can number on your you were that picture on the post to change your account number T and Kegi. Send them money to wake up here. Thank you very much. I know the men of Nigerian police, especially the man in charge of New Haven Police Station, Barrister Ogbodo, the DPO. Thank you very much. Barrister, okay, thank you very much. I will hand him over to the police. Law will take its course.
damage niile ijugo afa mume na ihe you pay for it. So go inside. Yeah, God bless you. Thank you. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.